Ndewo, Nwazi Igbo awuchikwala ọzọ. On today's lesson, we'll be learning animals in Igbo language. Aha a na-akpọ anụmanụ n'asụsụ Igbo. Aha anụmanụ n'asụsụ Igbo. If you've not subscribed to my channel, please do well to subscribe if this our class is something that you like. Ọ bụrụ na ihe anyị na-eme na this channel na-amasị gị, gbaa mbọ ka ibinye aka n'akara ịhụnanya. Kwudosie ike zisa ozi a ma kwụnyere anyị oge niile. Ọ ka bụkwa Nwazi Igbo ka gị na ya nọ. So we'll dive in straight to the topic of today, to the lesson of today. We'll go straight to it. We'll be treating animals in Igbo language. Aha anụmanụ n'asụsụ Igbo. Elephant, enyi. Gịnị ka a na-akpọ elephant n'asụsụ Igbo? Enyi. You know we have enyi. A friend in Igbo language is called enyi. Enyi. The pronunciation is different from what a friend is, but the spellings are the same. So elephant, enyi. Enyi. Udelu. Udelu. Enyi. Elephant, enyi. Monkey, enwe. Monkey, enwe. Leopard, agụ owolo. Leopard, agụ owolo. Leopard, agụ owolo. You know, leopard belongs to the family of lion, which is agụ. So this one is a different type of lion. So leopard is agụ owolo. Chimpanzee, adaka. Gịnị ka a na-akpọ chimpanzee n'Igbo? Adaka. Please do well to learn something today now, so that if you are discussing with someone, especially our Igbo tribe people, you tell them, I've learned something today. The word, the Igbo word for today that you learned what chimpanzee is being called in Igbo language. Chimpanzee, adaka. Gorilla, ọzọdimgba. Gorilla, ọzọdimgba. Asị m gịnị? Gorilla, ọzọdimgba. Snake, agwọ. Snake, agwọ. Python, eke. I did not say eke. Eke is in the market days we have in Igbo language, while eke is called a python. So a python in Igbo language is called eke. Lizard, ngwere. Lizard, ngwele, maọbụ ngwere, depending. You can use L, you can use R. In our side, Anambra, we call it ngwele. The both are correct. War gecko, agụ ụnọ. War gecko, agụ ụnọ. Asị m gịnị? War gecko is called agụ ụnọ in Igbo language. Crocodile, agụ iyi. Crocodile, agụ iyi. Crocodile, agụ iyi. Vulture, udene. Ụfọdụ na-akpọkwa ya udele, but I call it udene. In our side, we also call it udene. So vulture, udene. Onwe ilu a na-atụ sị, achụ aja ma afụ ya udene, ịma na ihe mere be ndị mmụọ. You know that particular bird that used to die whenever you kill something, whenever you killed an animal, or on a big occasion when cows are being butchered, you see all those vulture flying high up the sky. So the name in Igbo language is called udene. Vulture, udene. Don't forget it. Eagle, ugo. Eagle, ugo. Porcupine,
ebi ọgwụ, porcupine, ebi ọgwụ. Cow, ehi. A cow is called ehi in Igbo language. Bird, nnụnụ. Bird, nnụnụ. Dog, nkịta. Dog, nkịta. Donkey, ịnyịnya ibu. A donkey is called ịnyịnya ibu. You know what donkey is now. We all know, we are familiar with what donkey is in English language. So the Igbo name is ịnyịnya ibu because it usually carry things, carry load. So it is called ịnyịnya ibu. Duck, ọbọgwụ. Duck, ọbọgwụ. Horse, ịnyịnya. Horse, ịnyịnya. There's a little similarity between donkey and a horse. Donkey is called ịnyịnya ibu. Ịnyịnya ibu. Why a horse is called ịnyịnya? They carry out similar functions sometimes, but not always. So the former is called ịnyịnya ibu, while the present, which is a horse, is called ịnyịnya. I hope we are not confusing this. Donkey, ịnyịnya ibu. A horse, ịnyịnya. Goat, ewu. Goat, ewu. Pig, ezi. Pig, ezi. In case you are talking with someone and the person wants to yab you and say silike ezi si ebe akwa, then you smelling like a pig. Silike ezi si ebe akwa. So a pig is called ezi.